Ndewo, welcome to my Igbo channel. So in this episode, you're going to be learning places and locations in Igbo. House, ụlọ, ụlọ. Market, ahịa. Ahịa is just like an open market. Ahịa. The mall, supermarkets, ụlọ ahịa. Ụlọ ahịa. Bank, ụlọ akụ. Ụlọ akụ. Ụlọ akụ. Hospital, ụlọ ọgwụ. Ụlọ ọgwụ. Ụlọ ọgwụ. Hospital. Workplace, ụlọ ọrụ. Ụlọ ọrụ. Ụlọ ọrụ. Church, ụlọ ụka. Ụlọ ụka. Ụlọ ụka. So, to answer a question like ebee ka ị nọ? So when you hear ebee ka ị nọ, it means where are you? Ebee ka ọ nọ? Where is he? Ebee ka ị nọ? Where are you? Using the to be verb no. So to answer this question, you have to use the verb to be no to answer. So you say anọ m, then you add where you are. Let's see example. Anọ m na ụlọ ọrụ m. I'm at work. Anọ m ebe a. I'm here. Anọ m ebe a. So, if you're going to be using action verbs, if someone asks you, ebee ka ị nọ? Where are you? Agara m ụlọ ụka. I went to church. Abịara m ụlọ gị. I came to your house. So thank you so much for watching. Please do subscribe, like, and share to your friends to learn this wonderful language, Igbo. And if you have any question, please drop it at the comment section. I will answer you and I will do a video for you to explain further. Bye.